N'otu obodo ebe ọmụmụ bụ ndụ ka otu ihe na-eri otu di na nwunye nri n'obi. Afọ fere afọ ụlọ ha tọgbọrọ chakoo. Ụzụ ụmụaka a na-anụ n'ezi ndị agbata obi ha anaghị eme na nke ha. Nkem ọzọ agala na anụghị tim nke eji anụ yọm. Nneka ekpesara di ya n'anya mmiri. Nwunye m, hichaa anya gị. Ịma na ya aṅụchala ọgwụ dị iche iche, kpee ekpere dị na ya, ma nke anyị ma ekpe ma nke anyị na-amaghị ekpe, mana o nwebeghị nke nwere isi. E nwere otu dibịa m nọrọ maka ya anyị ga-aga ịhụ. Anyị ga na-agbanụ mbọ wee ruo na anyị nwetara ihe anyị na-achọ. Mụ na gị so. Nne. Udenze bịara nso susuo nwunye ya ọnụ ma gụgụọ ya akwa. Di na nwunye a gara njem rutu ebe ụwa kwụsịrị, ebe ha na-achọ ọsịsa. Mana dịka ihu ndị dibịa si dị iche iche ka ọnụ afa ha sikwa dị iche iche. Ọgbanje gbachiri ụzọ gị, agaghị anụ be nwa na be gị ma ọ bụrụ na agbajighị ya ụkwụ n'aka. Aka gị dị ọcha nwaanyị, ji ụwa ekworo juru n'obi ji kpọrọ gị ma kechie akpa nwa gị. Ị bụ nwaanyị obi ọcha, mana ndị otu foro ntutu taa na ị gaghị atụta ime ma ya fọkwa ịmụ ya amụ. Di na nwunye a ṅụrụ mgbọrọgwụ na ahịhịa dị iche iche ma chụọ àjà ya na ya so. Ma chi ọbụbọ ọbụla na-eweta naanị anya mmiri na obi ịda mba. N'otu mgbede ka nwaanyị a gburu ikpere n'ọrụ ya, dịka o legharịrị anya hụ ka ihe a kụrụ akụ si amị mkpụrụ ma na-eme ọfụma. Obi gbara ya njọ, ya tamuoro onwe ya n'anya mmiri si, Leenụ ka ihe a kụrụ akụ si amịta ụmụ ọbụla dị ogo. Gịnị ka m mekwaranụ? Otu ihu ahụ, ihe dị ebube mere. Ikuku bugharịrị ahịhịa, ala gbawara. Otu olu esi n'ime ala ahụ kwuo sị, were iko ogo a laa, fụọ ya akwa ma n'ibe ya n'akụkụ gị dịka ị na-alaba ụra abalị. Mana ka m dọkwa gị aka na ntị, onye ọbụla akpọkwala ya iko ogo akụtara n'ịkpa. Nneka ji ahụ ịma jijiji kụrụ ike ogo ahụ, were ya laa n'ụlọ ya ma mee ihe a gwara ya n'anya mmiri. Ka o tetara n'ụra na chi ọbụbọ, ọ hụghịzi iko ogo, kama nwa nwaanyị na-enwu ọcha gbaa enyisara n'ahịhịa ogo ka ọ hụ. Udenze, nke m bịa o, lekwa nwaanyị abịala. Nneka akpọtụrụ di ya n'obi aṅụrị. Ozugbo ahụ ha hụrụ nwa ọhụrụ ahụ, ha chefuru akwa na ude abalị ha niile. Egwu kpọrọ, ụmụ nwaanyị bịara kụọ olu nwa. Ndị agbata obi bịara soro ha ṅụrịa na nwa ọhụrụ bịara ụwa. Di na nwunye a hụbigara nwatakịrị a nke ha kpọrọ Erimma n'anya nke ukwuu, nke na ha kechiri akụkọ gbasara ọbịbịa ya na be ha. Nwatakịrị a toro ma bụrụ nnọọ anyanwụ ụtụtụ. Olu ya bụ sọ ogene, ahụ ya bụrụ sọsọ egwu. Ọ hụkwara nne ya na nna ya n'anya nke ukwuu ma bụrụ nwa dị obodo mma, nke mere ka uche pụọ n'ọkwa amara. Onye akpọkwala ya iko ogo akụtara n'ịkpa. Igbo kwuru sị, onye isi ya ekoteghị aka ya ekotere ya. O ruru otu ụbọchị n'usekwu, nwa odibo na-elekọta Erimma jiri iwe kpọọ ya iko ogo akụtara n'ịkpa. Okwu a gbawara nwatakịrị a obi ka mma agha. Ahụ anwụọ ya ozugbo, anya mmiri juru ya anya. Ya etipụ ọsọ gbara gawa tinye isi n'ụzọ ịkpa ebe o si bịa. Agbata obi hụrụ ka Erimma si agba ọsọ
ya na anya mmiri na-ehusisi ya n'anya jụrụ ya, "Nwa anyị, ebee ka ị na-agazi?" Nwatakịrị a zaghachiri ha sị, "Alawala m nga m, kwere ndị ọma, nne m na-akpọ m ọnụ na-eri azụ. Kwere ndị ọma, nna m na-akpọ m ọnụ na-eri anụ. Kwere ndị ọma, ụmụ okorobịa kpọ m mpi na-aṅụ mmanya. Kwere ndị ọma, ụmụ agbọghọbịa kpọ m atụ akpụ n'ọnụ. Kwere ndị ọma, nwaanyị ohu akpọ m ikuga kụtara n'ịkpa. Kwere ndị ọma, Igbo lee, owe nne. Kwere ndị ọma, ekele m Igbo, kelee ihe ọnụ na-ekwu. Kwere ndị ọma." Nne ya si ahịa alọta nụrụ ukwu nwa ya, obi awe ya n'afọ ozugbo. Ọ maghị mgbe o ji tụhapụ abụ ahịa ya chụwa nwa ya. Nna ya ndị agbata obi gara kọrọ ihe na-emenụ gbara ọsọ nke ya na-abịa. Ka Erinwa rutere nso n'ịkpa, ọ tụgharịrị azụ lee nne na nna ya anya ebere nke ikpeazụ. Anya ebere nne ya na nke ya lekọtara. Nne ya esetie aka ma ọ ga-adọta ya, mana nwata a fufere isi n'ụdị mmanụ awụfuola mkpakọta adaeze. Ozugbo ahụ, anwụrụ ọkụ kụjuru ma loo ya. Nne ya matiri aka makụọ ma ọ ga-enweta nwa ya, mana ka anwụrụ kwụsịlatara, nne ya mepere anya hụ na ebe niile achịchala. Nwa ọgọ ha alaghachila ebe o si bịa. Ya daa n'ala kwaa akwa n'obi mgbawa, mana mmanụ akwafuola. Gịnị ka mmadụ ga-emenụ? Ya mere, otu okenye kwuru sị, onye ya na ndị mmụọ na-eri nri na-eji ngaji ogologo. Onyinye ọbụla nwere ihe ya na ya so aga. Ọtụtụ narị afọ ndị gara aga ka ndị nna nna anyị ha chọrọ ọsịsa n'ihe mmụọ dịka ọgbanje, dị ụwa, ndị otu. Ịchụ àjà sitere n'olileanya na a ga-enweta ihe a na-achọ. Ha ma otu eziokwu: anaghị azụta nwa n'ahịa. N'akụkọ anyị a, nwa sitere n'ikogo bụ ekpere azara di na nwunye a. IVF bụ ekpere azara ndị ugbu a. Ihe anyị na-anụbu n'akụkọ ifo bụzi ihe na-eme n'ụlọ ọgwụ. Abịa na be sayensị, akwa na mkpụrụ na-agwakọrịta n'ime efere. A na-esi n'efere were ya tinye n'akpa nwa nwaanyị ebe ọ ga-eto n'ịhụnanya. Nke a bụ in vitro fertilization, IVF, ịtụ ime aka gwara. Oge ụfọdụ, ọ bụrụ na akpa nwa nwaanyị agaghị ebuli nwa, nwaanyị ọzọ nwere ike inye aka. Nke a bụ surrogacy, enyemaka ọmụmụ, ebe a na-enwe mkparịta otu a ga-esi kpọbata nwa n'ezinụlọ. O teela aka ezinụlọ na-agbaso usoro ọmụmụ ọhụrụ a na-edi ọnụ asịrị n'isi ime ndị mmadụ. Nkọcha na ịkpapụ ha bụ nnọọ amaghị ihe nyere ndị na-eme otu a. Sayensị abịaghị imela nsọ na omume dị n'ọmụmụ, kama o mepere ụzọ ọzọ n'ebe ndị na-enweghịzi olileanya nke ọmụmụ dị. Nwa ọbụla bụ ekpere azara aza. Akụkọ njem ọmụmụ ezinụlọ ọbụla dị omimi ma dịkwa nsọ. Ka onye ọbụla gharakwa ịgbawa obi ịhụnanya gwọrọ, n'ihi na nkwugbu ekwugburu onye ụwa ka nsị agwọrọ ya. Ya mere, ma o sitere na mmụọ, ma ọ bụ na mkpụrụ, ma ọ bụkwa na sayensị, ọmụmụ bụ onyinye. Olileanya anaghị anwụ anwụ, kama o nwere ike inwe ihe ọhụrụ. Anaghị azụta nwa n'ahịa, ma tata sayensị enyela anyị ụzọ ọhụrụ esi amụta nwa. Igbo nwe m sị na
ụzọ ọbụla nwa siri bịa ụwa ya zirikwe eji m n'aka na ihe anyị na-eme ebe a masịrị gị. Biko denyere anyị aha gị ma tinyere anyị aka fesaa ozi anyị jiri bịa. Udo dịrị unu.